Yes. Yes. One another. Yes. While we live uphill, they live downhill. Yes. With our brother who is making the video, who is also from Okwan, he is from Okwan. There are more than 50 communities from Igbo and Okwan. Yes. We have in our mind. Yes. We have Umo. Yes. We have Obolo in Okwele. Okay. We have so many Obolo communities in Ukwan. So Enwani and Ukwani are one. Osani Omabu. Osani Buini. Anyị nwife nwe ichedane. Inene Okwan de Kondo. I'm on a Okwan. Yes. Then one I was on a 202. Unfortunately, make we slide out like the way back. Ọsọ na-asụ bịa ọzọ na-asụ bịa za Igbo ekwesị bụ onye Anambra ahụ egwubatu onye Anambra pụsọ bụ onye beta ekwesị bụ onye isi ala ndụ onye dịka enyi kọnti n'ochuru ọsọ nke abụ funda na asụ Igbo ka epo kwesị onye ka wes kebe fa se fa mbe meke kwesị ka afọ mo e fa mbọ chọrọ ihe ba fa ka mụ ke ya ọsọ da onye idu chọrọ de ba fa idu pa pa onye idu In case na fabu, only saying Mana fabu, also only saying I never. Yes. Igbo ni nebo. Asani bofu, bofu.